Igbo ndị ọma nụ, gbawa Igbo bụ ndị njem ọnụ. Biko, ana m ekele unu niile ka oche nke ochiri ya zere. Arụgo m ọrụ a Unify Igbo now from 2018 to this present day. Ka m na-arụ ya mgbe m bidoro ịrụ ọrụ a, ndị mara achị m ọchị sị m na very soon na m ga-akwụsị. But thank God, today akwụsịbara m. 2018 till now, how many years? 6 years. Akwụsịbara m. And m akwụsị n'ihi na onye na-akwụ m ụgwọ bụ Chineke. Ọ bụrụ na mmadụ nwee gị n'ọrụ, ị na-arịọ ọrụ, ọ na-akwụ ụgwọ. Ụbọchị ọ kwụsịkwụ ụgwọ, kwụsị ọrụ ahụ. Weta ya ọrụ Chineke nke Chineke nyere gị, sị gị na-arụ, ị na-arịọ ya, ọ ga-akwụ ụgwọ. Ọrụ a m na-arụ, ebidoro m ọrụ a, bido m ya taa. Bido m ya ibe 2018 na na-ekwu, nke a mgbe m matara na chi kpọrọ afọ mkpọrọ si bido ya. Mana n'ụmụazị, ọ dị m n'obi. Because right from time, from my childhood, enwere m passion for Igbo nation. Yes. Mgbe dị n'ụmụazị, aga m ebe n'ụmụazị. Mgbe dị n'ụmụazị, ịkpọ m iyi, ọ kpọọ nne m iyi, kpọọ nna m iyi, ọ ma nwute m. Ime kata na ndụ gị, ịkpọ ndị Igbo iyi, ha, mma nsogbu. Ọgwa na-ekwu, ahụrụ m ya mgbe na University na Lagos. I got school in the midst of the government. So if only we in on trouble with me. So with this passion, maka ndị Igbo as a nation. Nke mere na in 2003, yes, during the time of Peter Obi, we kidnapped Peter Obi as a governor. I want to wait ihe wutere, ese ma ya wutere ka mwa. Ese umana, gwa Chineke sị biko, ọ bụrụ na ị nwee ike imezi ala Igbo, nwee ike ime ka anyị dị n'otu, ka anyị dị united, and ọ bụrụ na ị dịrị mmadụ eji chụọ aja ka ihe ndị a wee dị mma, ihe dị mma ala Igbo, ọba anyị dị ka obodo oyibo, ọba anyị dị ka Dubai. Biko, ndị dị mmadụ kọntrị na m ga-eso, isi nke m ga-eso, ka o wee dị mma n'ala Igbo anyị. So if I need to come at 50 or even 10 or even 5, actually, I think in the band, they were short. I need one whether I am. But the guy was a former. Such a people. But any deal of 4 years, I get to try that. Can be go. No, no, no. Moreover, Chineke, where is thinking? Which was that? Ka ndị be anyị nwere onwe anyị, ka anyị dị united, ka anyị fụ onwe anyị n'anya, ka obodo anyị gaa n'ihu. So ihe gbasara Igbo unity, this unification thing, obido taa ndụ m, obido since m pụtara ụwa, from childhood, enwe m passion for Igbo unity, enwe m passion for ọganihu ndị Igbo. Until wechepụtara chi pụọ, until ụbọchị Chineke kpọrọ m okwu a, gwa m nze n'ozi, gwa m onye kpọ. That was my best in my life. So, when we now go once a Chineke, that is why I'm in this group. When those of us are tribes now say, the man say, well, now the man are going to very soon. All I say this movement, you want them. Okofana we are passion for his own nation. Unify Igbo now bụ ọrụ mmụọ ka anyị na-arụ. Ọrụ Chineke sị anyị rụọ ka anyị na-arụ. Onwe na-akwụ anyị ụgwọ. Onye Chineke wee na-akwụ anyị ụgwọ.
ana oche eke na-akwụ ụgwọ na-agba ume ọ naghị ada mba so ọrụ ahụ until death do us part ebe na mmụọ anyị ga-arụkwa ya na-akwatakwa ndị dibịa nke a ka ọ dị so onye na-eche na echi anyị ga-akwụsị n'ime nke a asị ka ọ na-asị ndị ahụ ọrụ siri ka anyị obi Igbo ntekọ ha n'ọnụ ụmụ m na anyị ji arụ otu gbogbo otu gbogbo ofu onye wee sịpụta n'Igbo obi Igbo Igbo niile na-asụ Igbo si masị m gosi na-asụ dadị nke na-asụ taa na abụghị onye Igbo mana nke ndụ taa abụghị Igbo no onye na-ewe ofu amekene ụmụ